Onye ma ga-eme gị wa onye ma. Onye ma ga-eme gị wa onye ma. Onye ma ga-eme gị wa onye ma. Onye ma ga-eme gị ncha onye ma. Onye ma ga-eme gị wa onye ma. Onye ma ga-eme gị ncha onye ma. Onye ma ga-eme gị wa onye ma. Onye ma ga-eme gị ncha onye ma. O subirigokwanụ o wee bụ na ebe unu fụrụ Evangelist Ebuka Obi na-agụ onye ịma ga-eme gị wa onye ịma. Onye ịma ga-eme gị vumvum n'anya onye ịma. Ka ndị mmadụ pụtara wee na-ata gị Reverend Fada ọkụ na-ele ele wee sị na onye nwa ka Evangelist Ebuka Obi na-agụrụ egwu anụnwa. Unu mana sinsi anụnwa Reverend Fada Ejike Mbaka ji wee celebrate cha 30 years o ji wee bụrụkwanụ Reverend Fada na onye nke a na-akpọ ọkụ na-ele ele ama na unu fụrụ ya na nya bụ adoration ebe o jere ebe ahụ wee soro Mbaka wee celebrate anya bụ ife na sinsi a na ndị mmadụ na-ada ọkụ na-ele ele vava n'ihu akwụkwọ ka generator pass my neighbor wee sị na o kwesịghị ije na nke Mbaka na ọma na Mbaka na Evangelist Ebuka Obi adịghị na mma andị na nya nwa bụkwa n'ọkụ na-ele ele na Evangelist Ebuka Obi abịagokwanụ n'ụlọ ụka ya mgbe nwaanyị a na-akpọ Monica Agụ nwaanyị ji turela wee bịa kwatusie ebe ọ na-alụ mmiri na o nweghị onye bịa nyelu ya bụ ọkụ na-ele ele aka n'ọsọsọ Evangelist Ebuka Obi bụ onye si n'ụlọ ụka ya wee bịa wee kpọkọrọkwa ndị mmadụ wee bịa wee nye 20 million naira and na ọbọdụ sọsọ 20 million naira Evangelist Ebuka Obi nyere ya na ndị niile ya na Ebuka Obi so wee bịa mekwa donation mma etinyere unu ebe a ka unu fụ ma ndị weta 1 million n'ọkwa ya ka ndị mmadụ jezi wee taa gị nya bụ ọkụ na-ele ele na nya bụ egwu Evangelist Ebuka Obi gụrụ wee sị na onye nwa ka Evangelist Ebuka Obi na-agụrụ onye ịma ga-eme gị wa onye ịma wee sị ka m butekwara unu n'ihu akwụkwọ ọ dị gị ka onye nwa ka Evangelist Ebuka Obi na-agụrụ egwu a maka na anyị mana ya na Evangelist Ebuka Obi na-adị na mma ka ọ dị unu ka ntụ anụnwa Evangelist Ebuka Obi na Fada Mbaka na-enwe okwu ọ na-abụkwa onye nke bụkwa Fada ọkụ na-ele ele onye sorokwa Evangelist Ebuka Obi wee na-esesokwa Fada Mbaka okwu maka na nwekwa ife mma na-eselu Fada Mbaka na nya bụ ọkụ na-ele ele ntụ anọkwa kịta oyi nwaanyị na mmadụ na-ese okwu mfụkwa oyi mfụ onye ya na ya na-ese okwu mma ekenekwa ya ole si na onye ahụ kpasu mụ nwa iwe bụkwa na mụ wee sesaba ya okwu mgbe ejikwa na onye a na onye a na-ese okwu mpụta mma mụ ife na-eserova eje mmagolu soro sesebe onye ahụ okwu nya bụ ife adịghị mma mana ife a na-adọ Fada ọkụ na-ele ele n'ihu akwụkwọ ka o si wee je na nke Mbaka fasị na ọ bụ mma ihu na-abụ na o nweghị ebe ọkwụ akwụ ka hapụ unu ka unu ga-eke Evangelist Ebuka Obi si wee je n'ụlọ ụka enyekwana ya 20 million naira ọdụ unu ka onye ka a na-agụrụ egwu a ka ọdụ unu ka egwu anụnwa Evangelist Ebuka Obi gụrụ o nwere onye ọzọ ọ na-agụrụ ya maka na o nwekwa onye ọ kpọrọ afa ka ọ gụrụ nya bụ egwu n'ọkwọ ndị otu anyị pụtazi wee na-ata agizi nya bụ ọkụ na-ele ele na nya bụ egwu wee sị ka m wetakwara unu nọ nke na-afịa n'ihu akwụkwọ anụta aka alaeze ma anụta bụrụ sọsọ ntị ya anụ ntị unu ya esowe wee nụ nya bụ ife okotoro ịgba He's my father, my brother, and my friend. So he is 3 in 1. My father, my friend, and my brother. During the bazaar, I was invited, but I came outside the country. Professor, right? During his professorship, or very easy. I'm supposed to be here, but one thing leads to another. Now, Ojema Lagos, and I saw how his properties, I saw the demolition, and I felt very bad. First, that demolition is what made me to say that I'm going to be here today. And it is good to sympathize with your brother, cry with him, rejoice with him. That is what the Bible says. So that is why I'm the devil. I say, Father,
You have gone a long way with the Lord. You have to be courageous. Shaking. Trouble is inevitable. But the Lord will not give us temptation that is more than us. Amen. 1 Corinthians 15:57, the Bible says, "Thanks be to Jesus, who has given us victory in Christ Jesus." So no matter the challenges we are facing as ministers, He has already given us victory. Lift your hand and shout, "We are victorious." We are victorious. Nke mbere abụghị n'isi nwanne anyị nwoke ihe mere si ya ndo ọha ebere. And achọrọ m ịsọpọtụ Fada ọkụ na-ere ere. Oge ọ bịara ndụ ọkpa ha, biko o wetara 1 million naira. So mụnwa na ebe a eji m check cash 20 million naira. Support for 20 million. Now, Nsebala, if you go to here, maybe pure water factory, maybe over 300 million. So, in the years, so actually support here. God will bless all of you. Father is a good man. He is zero jealousy. Zero jealousy. Right. 1 million naira. My friend, you know what cash. Everything over 1 million. $1 million. You know we hustle. 1 million. 1 million. That is 500,000. Okay, 500,000. 1 million naira. 500,000. 1 million naira. 1 million naira. Okay, come. 1 million. Amen and amen. Do you know why we are doing this? Oh, yeah, because it is also 500,000. Amen. Wait. Why we are doing this? 500,000. Why we are doing this? Both to support when I want to demolish property. On the government.